Yes, ndị Biafra, ndị Igbo, ndị nkem, Ngozi Chukwu ka na-ekene unu tata. Unu afụgonu ije anyị na-aga kịta. O dogo onye ọbụla anya ije anyị na-aga kịta. Ọnya ka m ji wee zie ozi si na mgbe gara aga, onye ọbụla bụ onye Biafra, onye ọbụla bụ onye Igbo, ya dị nkwadobe n'obi. Ọnya bụ ozi m ziri mbụ si, onye ọbụla bụ onye Biafra, onye ọbụla bụ onye Igbo, onye ọbụla bụ onye nkem, unu ga-adị nkwadobe n'obi. Ya bụ mmiri elugo ebe ụlọ kịta. A sị nka m bịa si ọnwa anyị ndo, mana enu ndo nwanne asị ọnwa anyị, maka na ife metụtala imi metụtala anya. N'ime ndo nke a na-asị ka m bịalụ sị ka isi ọnwa anyị, achọkwara m iji oge kịta wee lụtakwala unu ebe anyị nọ, wee na-agụkwalụ unu oge ebe anyị nọ. Egwu ka na-ebido ụmụnne m, egwu ka na-ebido. Onye ọbụla dị nkwadobe, onye Igbo ọbụla dị nkwadobe mmụọ gị, kwadobe mkpụrụ obi gị, maka na ije nke anyị na-aga ọ ga-ewepụ anyị ọtụtụ ife n'arụ tupu anyị eluo ebe anyị na-eje. Mana okwu nke kachasị nke, ozi nke kachasị nke ndị mmụọ ozi si kazie unu tata bụ nke a. Onye ọbụla kpọrọ onwe ya onye Biafra, onye ọbụla kpọrọ onwe ya onye Igbo, ka m dafụzina gị ka ị na-apụta na public media na-ebe akwa. Onye ọbụla kpọrọ onwe ya onye Biafra, onye ọbụla kpọrọ onwe ya onye Igbo, onye ọbụla kpọrọ onwe ya onye nkem, ka ndị afụzina gị ka ị ga-apụta na public media na-ebe akwa. Ije anyị nọ na ya kịta abụrụ ije nke a na-ebela akwa. Onye ọbụla nke kpọrọ onwe ya onye Biafra, onye ọbụla nke kpọrọ onwe ya onye Igbo, onye ọbụla nke kpọrọ onwe ya onye nkem, ka ndị afụzina gị na public media ka ị na-abịa na-ekolopụ obi. Maka gịnị ka m ji weta ozi nke a? Anyị ma na ife dị etu a na-akwado imenụ, ọ dara ya na mberede. Anyị ma na ọ na-akwado imenụ, ọ dara ya na mberede. Ọ dara ya na mberede. Ya bụ na anyị ma na ife ọbụla mmadụ na-achọ na o nwere ife ọ ga-atụnye. Ife ọbụla mmadụ na-achọ o nwelelele ife ọ ga-atụnye n'ime. Onye chọka ọfụ, ọ ife ndị Igbo kwuru, ife onye chọka ọ na-afụ, mana tupu ịchọta ife ị na-achọ o nwelele ife ị ga-atụnye. Onwe anyị ka anyị ga-atụnye, onwe m ka m ga-atụnye, onwe gị nwa ka ị ga-atụnye. Ụmụnne m, ife ka na-abịa abịa. Nke a na-emegoro kịta bụ nke eji amaghalị aka ka amalụfụ ka ọ ga-esi mee, ka amalụfụ ka ọ ga-esi dị. Lotanụ n'ozi ka m na-ezi unu n'anyasị nkịta. Ije anyị na-aga abụrụ ije anya mmiri, ọ bụrụ ije eji anya mmiri aga, ọ bụrụ ije eji ebe akwa, ọ bụrụ ije a na-ebu aka n'isi egbu emu. Mba, agha uche ka anọ. Ịnọdụ n'agha uche, ị ga-eji jisi obi gị ike. Ọ bụrụ oge nkolopụ,
ọ bụrụ oge nkolopu mgbe anyị na-apụta ije a anyị ncha niile enwa na isi ga-ada, anyị ncha niile enwa na ndụ anyị etinye ndụ, anyị ncha niile enwa na ọ ga-ewepụ anyị ife dị iche iche n'arụ, anyị ncha niile enwe ya nwa. Ya bụ ka anyị were anya folofolo ụmụnne m, ka anyị welụkwa n'obi dike wee na-aga ije anyị na-aga. Ofu ife ka m na-agwa unu, ofu nkwa ka m na-ekwu unu. Mgbe anyị ga-eji si n'ije a wee pụta, o nwero ka ife dịkwa ka ọ dị na mbụ. Mgbe anyị ga-eji si n'ije a pụta, o nwero ka ife dịkwa ka ọ dị na mbụ. Ya bụ ka anyị welu ugbo kịta wee malia na o nwere ife a na-enweta na nkịtị, ana o nwere ife onye ụjọ na-enweta. Ozi m na-eze n'anya si abụ nkenke ozi ote onye toro ogologo, mana ọ ka anyị wee lota, ka anyị wee mmalụ na ije nke anyị na-aga ọ bụrụ ije onye ụjọ, ọ bụrụ ije anya mmiri, ọ bụrụ ije nkolopu obi. Ife ka anyị ga-atụnye, ndụ ka anyị ga-atụnye, mmadụ ka anyị ga-atụnye, ọtụtụ ife ka ọ ga-ewepụ na ndụ anyị. Mana ọ ije dike, ọ bụ ije dike ka anyị na-aga ife a. Anyị gacha anya pụta, o nwero ka ife dịka ọ dị na mbụ. Mana ọsọsọ anyị nwa ga-abụ ndị ga-eme ka anya bụ ife gbanwee, ọbụla anyị ka ọ gbanwere na mma. Ọnya ka m jizite ozi asị ka m dafụzi na onye ọbụla bụ onye Biafra, ka m dafụzi na onye ọbụla bụ onye Igbo ka ọ na-ebe akwa na public media na-ekolopu obi ya. Ewo na egbu enya, ewo na chi egbu enya, chi egburu onye, o nwere onye gbu gị, maka na agha akala aka dị eli ngwụlọ. Anyị mana ọka oyi esiri anaghị jikwanụ n'oge ma akwasị onye ọbụla kwadobe mkpụrụ obi ya. Ya bụ ụmụnne m, ka m were opportunity a wee na-ekelekwa ụmụnne anyị ndị nọ n'iru agha na Biafra land, ndị kwụ n'iru agha na Biafra land. Ana m afụ unu na streeti dị iche iche, mana Ọnịcha, mana Aba, mana Ụmụahịa, mana Port Harcourt, mana Warri, ebe dị iche iche. Ana m ekpupụlụ unu okpu, na-enyekwana unu ekene nke pụrụ iche, si ka unu malụ na anyị ma ifunu na-agabiga, ana anyị na unu yi ụbọchị niile, awa niile, oge niile. So that's my message this evening. We have to toughen up. We need to be strong. We need to be determined. We need to stay resolute. There's no going back. Nobody hands over your freedom to you. And you don't get your freedom without any sacrifice. You must be prepared. Prepared for what to sacrifice, whatever it takes. Even if that is me. Even if that is you. Even if that is your children. Even if that is the parents. It doesn't matter. It is the only way to achieve the objective. So I don't want to see any other Biafran, any Igbo, any of my people crying in the public media, showing sign of weakness. This is not time for the weak. This is the time for the brave-hearted people. People who understands that there is no gain without sacrifice. People who are prepared to sacrifice even their own lives. That's why I'm using this opportunity to give my thanks and my appreciation to brothers and sisters who are committed to the struggle. That we are behind you. Day, night, hour, second, minute. Your pain is our pain. Together forever till the end. So it's a very short message.
Thank you so much.